tupu anyị na-amalite ka mme ka anyị mata na ma instrumenti ife ndị ọzọ ihe kpatara ya bụ na enwere m kọl n'ụlọ and akpọgo m fada ọzọ ka ọ bịa mana onwere onye ga-abịa nwụnụ so anyị ga-enidi ka anyị ọ dị ọkụ so agaghị m ahapụ unu abịa ngala ahapụ ndị ụlọ so onye ji ya lụrụ ịbụọ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịfụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke 13 n'oge na-adabaghị n'emume ajamisi a anyị na-echeta na-enye Chineke ekene na-ayọ ọgwụgwọ nsọ ya na ngọzi ya n'isi ezinụlọ Modlin Anyanwụ, na-ayọkwazi nchekwaba nke Chineke n'isi ezinụlọ Chibụzọ Nweke ka anyị natazi isi ya tiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị logara eloga, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọgata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na na-ayọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị, osebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu Nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ tupu ụwa tọọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi onye si na mmehie dum. Onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nụrụ arịrịọ anyị. Onye nọ n'aka nri Nna, mere anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwanụ m, sọ gị o Jesu Kristi kacha dị enu, nyere Mmụọ Nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. O Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ìhè site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwena ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chewapụta mgbe niile na mmụkesi nke eziokwu gị. Site na dị nwe Jesu Kristi nwa gị, onye gị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị, ofu Chukwu site n'ụwa tọọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akụkụ mbụ nke ndị eze. Onye nwe anyị gwara Elaịja sị, gaa tee Elisha nwa Shafat onye ebe Mehola mmanụ ka o bụrụ onye amụma ga-anọchi anya gị. Elaịja hapụrụ ebe ahụ bịakwute Elisha nwa Shafat ebe o ji ehi ekekọrọ abụọ ụzọ 12 were na-akọ ubi. Mgbe ahụ o so nke 12 na-aga. Elaịja bịarute ya nso were uwe mwụda ya kpukwasị ya n'ubu ya. Elisha hapụrụ ehi ya gbasowe Elaịja n'azụ. O kwuru sị, hapụ m ka m gaa kelee nna m na nne m, emechaa aga m esoro gị. Elaịja aza ya, gawa, laghachi azụ, o were ihe ọbụla mere gị. Elisha laghachiri azụ, gaa were ehi abụọ ekekọrọ ọnụ gbuo. O ji osisi ndị ahụ eji jikọta ha kwanye ọkụ o ji esi anụ ha. Emesịa, ọ kpọkọtara ndị mmadụ nye ha anụ ka ha rie. N'ikpeazụ,
Elisha hapụrụ ụlọ ha pụọ iso Elija ịbụ onye na-enyere ya aka. Okwu nke Osebụwa. Onyenwe anyị, gị bụ oke m. Onyenwe anyị, chekwaba m. Ababatala m na nchedo gị. Agwara m Onyenwe anyị sị, gị bụ Chukwu m. Onyenwe anyị, gị bụ oke m na iko m. Ọ bụ gị bụ ugwu m. Aga m agọzi Onyenwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-edozi obi m ọbụla dị n'abalị. Ana m akụba Onyenwe anyị n'ihu mgbe niile. Ebe ọ nọ n'aka nri m, aga m akwụdosi ike. N'ihi ya, obi m na-aṅụrị, mkpụrụ obi m na-egori, ahụ m ga-eso zuru ike n'udo, maka na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'etiti ndị nwụrụ anwụ, na ị gaghị ekwe ka onye ị hụrụ n'anya ree ure. Ị ga-egosi m ụzọ ndụ, aṅụrị zuru oke n'ihu gị, n'aka nri gị aṅụrị dị ebi ebi. A second reading from the letter of St. Paul to the Galatians. Brothers and sisters, for freedom, Christ has set us free. So stand firm and do not submit again to the yoke of slavery. For you called for freedom, brothers and sisters, but do not use this freedom as an opportunity for the flesh. Rather, serve one another through love. For the whole law is fulfilled in one statement, namely, you shall love your neighbor as yourself. But if you go on biting and devouring one another, beware that you are not consumed by one another. I say then, live by the Spirit, and you will certainly not gratify the desire of the flesh. For the flesh has desires against the Spirit, and the Spirit against the flesh. These are opposed to each other, so that you may not do what you want. But if you are guided by the Spirit, you are not under the law. The word of the Lord. Thanks be to God. Anyị nọnyere unu nọ ihe ọgụgụ nke ya si n'ozi ọma asọ nke Luku dere. Otito dịrị gị. Oge eji ewego ya n'elu ugwu n'eluigwe na-abịa nso, Jesu wee kachie obi n'azụ ije n'ụzọ esi aga Jerusalem. O zipụrụ ndị ozi ka ha bute ụzọ. Ndị a pụrụ banye n'otu obodo Samaria maka ịkwado ihe eji anabata Jesu, ma ndị obodo ahụ jụrụ ịnabata ya maka na ọ na-aga Jerusalem. Mgbe ụmụazụ ya bụ James na John hụrụ ihe a, ha sịrị, Onyenwe anyị, ị chọrọ ka anyị kpọkuo ọkụ ka o si n'eluigwe bịa repịa ha? Jesu tụgharịrị bawara ha mba, ha wee gafee n'obodo ọzọ. Mgbe ha na-aga n'ụzọ, ha zutere otu nwoke sịrị ya, aga m eso gị ebe ọbụla ị na-eje. Jesu zara ya sị, nkịta ọhịa nwere ime ọnụ ebe ha na-edina, ụmụ nnụnụ nwekwara akwụ ebe ha na-edina, ma nwe nke mmadụ enweghị ebe ọ ga-edina zuru ike. Onye nke ọzọ ọ sịrị, sobe m, zara ya, ka m buru ụzọ gaa lie nna m. Ma Jesu zara ya sị, hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ndị nwụrụ anwụ.
ọrụ gị bụ ịga gbasaa ozi ọma nke alaeze Chineke. Onye nke ọzọ sịrị, nna anyị ukwu, aga m eso gị, ma aga m ebu ụzọ gaa si ndị ikwu na ibe m nọ n'ụlọ nọdụ mma. Ma Jesu sịrị ya, onye ọbụla ji ọgụ ya malite ịrụ ọrụ n'ubi, mesịa hapụ ọrụ ọ na-arụ lebe anya n'azụ, ekwesịghị ịba n'alaeze Chineke. Ozi ọma nke osebụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma weta mgbaghara njọ anyị. Otito dịrị Jesu. Na mbụ ekene m ndị yutu anyị maka mbọ ha na-agba ma ịgụ ife ọgụgụ. Chineke gbaa unu ume, jisie n'ike na ha. Tata a na-agwa anyị mkpa ọ dị ikwudosi ike n'okwukwe anyị, ịga n'ihu adịghị n'anya n'azụ. Jesu kpọrọ anyị oku site na mmiri Chukwu emere anyị ka anyị bụrụ ndị na-eso ụzọ ya, ka anyị jere ya ozi. And ije ozi ahụ Jesu kpọrọ anyị bụ nke o nwere ife nya na ya so, and ihe nya na ya so bụ na anyị ga-ajụ ihe gbasara ife nke ụwa. Anyị na-anya na ndụ Elisha n'ife ọgụ nke mbụ. Elisha bụ onye na-akọ ugbo, dị successful. Mana Elijah, Chineke si ya, onye a ga-abụ onye amụma. O wee jekwuru ya, chiri uwe ya hakwasị ya. Elisha aghọta, wee gbasobi ya. The rest bụ story. Ọ chọpụtara ihe a gwara ya, ọ na-agbuo anyịnya o ji were akọ ibu, were nkụ o ji were sie ya kee ụmụnne ya. Ife o gosi bụ na ya anaghị eme gịnị, echighị azụ. Oru n'ozi ọma dị asọ, Jesu sị ya na onye na-akọ ihe wee tọọ ọnụ n'ebe anya n'azụ, na o kwesịrị ịbụ onye na-eme gịnị, eso ụzọ m. And ka ọ na-aga ife afọ, ihe butere ya bụ na onye nke izizi fụrụ ya, ya chọrọ kpọọ ya nya sobi ya, ọsị ka ya bugodo ụzọ jesi ndị nọ n'ụlọ bye. Onye nke si ya na ya esu ya eso, wee sị ya na onye na-eso m enwekwa ife ụwa ị ga na-ene anya nọ ife nrita, na nnụnụ igwe nwere ebe ha na-alụ, mbọ fox nwere ebe ha na-abi n'ọnụ, mana nwa nke mmadụ enweghị ebe ọ na-eme gịnị, edobe isi. Maka ọtụtụ mgbe onye na-efe Chineke, ọ bụ na inweta ha material things, ife iri na Chineke eme ọ gịnị, afụrụ gị n'anya, na ya nwa na onwe ya enwekwaghị ebe ya na-eme gịnị, edobe isi. Onye nke ọzọ si ya ka ya bugodo ụzọ jee na ya. Ife niile ndị a bụ ife bara uru, mana ife ọ na-agwa anyị bụ na o nwere ife kwesịrị ikewa anyị n'ịfụnanya onye Chineke, ọbụnagodi ndị gịnị, ezinụlọ anyị, ọbụnagodi ife nke ụwa. So no forward ever, backward gịnị, never. Ọ bụ ha na ihe ọrụ iso ụzọ m, ị ga-ajụ onwe gị, jụ ọbụnadị ndị gịnị, ezinụlọ. Ọ nsogbu anyị nwere, anyị kwere na Chukwu, mana ife nke ụwa bịa isi Chukwu nye me gịnị, ya gbaa break. Elisha jidere nke ya mee gịnị, kpọọ ya ọkụ, gosi na a na-asị eji ụnyaahụ eme gịnị, aga. Ndụ ochie anyị jụrụ mgbe e mere anyị baptizim, anyị ajụ na ya ka ọ ka dị. Ọ ife anyị ga-ajụ onwe anyị. Elisha kpọrọ nke ya ọkụ, nke anyị aka chekwara ihe ebe ọ ya abụọ nọkọta anyị je wetakwa. Ịmago na mmadụ abụrụ nkụ, anọkọta eje tụcharụkwa nwa obere. Ọ ife anyị ga-ajụ onwe anyị taa. Chineke si anyị, gị bụrụ gị, mba gị mee gịnị, bụrụ mba gị. So ka yọọ Chukwu na aja misa ka o nyere anyị aka, dịka Elisha gbakọtara ife ọ jụrụ ajụ azụ, ka anyị si otu aha mata na ebe anyị nabatago Chineke, na anyị ga-ajụ ihe gbasara ekwensu na nrafu ya na gịnị, na ọrụ ya niile, site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya
na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe pụta, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa afụ, ọ nwụọ, enie ya, ma o zilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik na otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya na ndụ ụwa na-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ka anyị were na mkpa anyị dị iche iche chee Chineke n'ihu, onye fụrụ anyị n'anya, onye na-aza anyị ekpere. Ife anyị ga-aza bụ, dị nwanụ nụrụ arịrịọ anyị ka anyị zaa ya. Maka ụka Kristi gbasoro ụwa niile, ka Chineke, onye na-enye ndụ site n'ozi ya, nekwasị anya ndị ihe na-esiri ike na ndị ọdachi dakwasịrị site n'ụka ya. Anyị arịọ gị biko dị nwanụ. Maka ndị ndu n'ụwa niile, ka ha na-echekwaba ndụ na-afụ ndụ n'anya, na-enekwasị anya ndị ife na-esiri ike, ma ndị nọ na mkpọrọ ma ndị a na-ekewapụ n'obodo. Anyị arịọ gị biko dị nwanụ. Maka ezinụlọ anyị dị iche iche, ka anyị na-etowanya n'okwukwe nke ga-eweta anyị n'ọgwụgwọ nsọ nke ịfụnanya Kristi. Anyị arịọ gị biko dị nwanụ. Maka ndị arụ na-adịrọ ma ndị na-aya COVID na ọya ndị ọzọ dị iche iche, ka Chineke nye ha ọgwụgwọ nsọ. Anyị arịọ gị biko dị nwanụ. Maka ezinụlọ Modlin Anyanwụ, ndị na-enye Chineke ekene, na-ayọkwazị ọgwụgwọ nsọ Chineke, ka Chineke mezuoro ha ihe ha bụ n'uche. Anyị arịọ gị biko dị nwanụ. Maka ezinụlọ Chibụzọ Nweke, na-ayọ nchekọba nke Chineke, ka Chineke mezukwara ha ihe ha bụ n'uche. Anyị arịọ gị biko dị nwanụ. Ka anyị tinyezie mkpa ndị anyị bụ n'uche. Chineke nna pụrụ ime ife niile, nọrụ n'arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, n'ihi obiọma gị mere anyị ihe anyị ji ume a na-arịọ site na Kristi dị nwe anyị. Amen.
Papa na ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ịgasụ Chineke dị ike niile ịnara nọ. Chineke anyị, onye nwe anyị, biko mee ka aja nke anyị na-achụ maka otuto nke aha gị sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe na-ewetara anyị ndụ nke ga-akwadebe anyị maka eluigwe site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa eziri ezi na-abụlọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite na ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, siterekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eto igwe ndị ọma niile nke eluigwe, na-eto ebugo oge niile na ukwe, na-asị: nsọ nsọ nsọ, osebụ Chineke nke eluigwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị a nso site n'ikpọsa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị: nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-abụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile, nke wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, ọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl, Fortunata dị asọ, ndị mere uche gị na weketa ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna na anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, a na-arịọ gị, o Sebụ na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ eme ka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụlụ gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke osogbu adịrị unu mgbe niile. Nyerịta na onwe unu ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na edinwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
biri n'ime. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, onyinye i nyere anyị n'oriri nke a ebuka. Biko anyị na-arịọ gị mee ka anyị nara onyinye nzọpụta nke a were na-eto gị mgbe niile akwụsị akwụsị site na Kristi dị nwe anyị. Amen. Oto dịrị Jesu. Second collection for Peter Pence. Biko, ndị kwaya, snappy. Modern, now they ready. Otuto dịrị Jesu. Okay. Modern na-abịa inye onyinye ya na ezinụlọ ya. Gwa ya nye ọnụ. Ekele. Mama ekene ere mayu onye kere ụwa onye ọma. Onyama, onyama, onyama. Mama egene. Onye kere n'igwe n'ana. Kampwa luanti, kwa mogi. Amen. Amen. One more. Onye mere ka anyị dị ndụ n'ụwa, ka anyị nye ya ekele. Mere ka anyị dị ndụ n'ụwa, imela. Oto dịrị Jesu. The annual Catholic appeal campaign is still ongoing. Please, if you have not made pledge, do. And if you have made pledge, please make an effort to redeem it. If you don't have an envelope, envelope is at the back. If you are requesting Mass 2 weeks in advance, we still have flower circle for dedication. Donation is $25.
The rectory will remain closed till September 2nd every Friday. And religious article is on sale after Mass. Biko Chetan, our barbecue is still slated for July 16th at the Valley Stream Park. Biko Kualo no Mazi Anyaka in a special way. Adana blew it off the chart. Ogu Canal is Okay, so if Adana can do it in Igbo, you can also do it in Igbo. So you can talk to me. I give you the reading in advance for July. If you are getting ready, you let me know. I give you the reading in advance. You start practicing. Okay? This is what we are talking about. You know, you are ready from the choir practice of last week, but you see, the father is in a hurry, so we will do that next month. Don't be so shaky, okay? Don't be demoralized. The father makaham muchalukwela Sunday. All right. Otito dirije so. Anyenwe birthdays, anniversary. Otito dirije so. Anniversary, birthday. In a church. On you, we mercy in the name. May the blessings of the Lord be upon you. Father, can you go see the youth? Can you go see her? Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Dada. Happy birthday to you. All right, every youth, come out for blessing. Come out, youths, fast, youths. Otito diri Jesu. Agọzisie ha anyị agbasa. Ndị youth biko unu ewe n'iwe n'ọka ife si wee dapụta. Bọsị ọzọ anyị make it up maka ukwe unu mụsara ekwulọ. Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile, anyị na-ekene gị n'isi ndị otu anyị na-ekene gị na onyinye amara inyere ha were mmụọ ha niile wee kwadokwazi ma ukwe ma ihe niile ha mere n'ụbọchị taata. Anyị na-ayọ ngọzi gị n'isi ya n'otu n'otu, gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie mbọ ha na-agba, gọzie ọdịnihu fa ka a bụrụ ụmụaka a ga-eji na-ama atụ onye nwe Chineke. Nye ha ike nke obi ka nke anụ ahụ na akwụkwọ nke fa na-agụ mee ka ha na-eme ọfụma. Onye nwe Chineke nyekwazi nne na nna ha ihe akụwa ka ihe enwe iji wee na-elekọta ha anya, na-echekwaba ndụ inyere ha ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa ka anyị niile nwekwazi ike ifu iru na iru na alaeze gị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke jike niile gọzie nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Oto dị Jesu, biko ekene m unu maka nghọta unu maka obodo a si wee dị. So ọka ọgba ọkafụlụ ọdachi. So biko bọsị ọzọ ịmụ na ana m arịla asa anyị mee ihe niile ọfụma.
So God bless you and bless our week through Christ our Lord. Ka anyị kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo ka anyị naba n'udo. Otodiri Jesu, Modelins na snacks for everybody in our parking lot.